Chief Agwọ nọ n'akịrịka. Voice he sendere m na-asị na about 50 people are killed last night. About more than 50 people were killed last night. Information ji ebe a wụ mmadụ ole ka mma bọgada egburu, about 9 people I confirm dead, ndị mma, mana a na-ekwu na ndị egburu, according to the voice here, na ndị egburu egburu abalị dị 50 something. 17 injured, still at the hospital. Ndubuisi egburu ya, ama m onye nke ahụ and other things. Nke a na-akpọ ọsọ ụlọ ịsa abịa eti mmọnwụ a o soro gwulebela nke gị egburu ji na brother ya. So ndị egburu ka nkụ, mana ọ dịka ndị Ebube Agụ wakporo ndị eme ụmụaka be anyị na-esuli ime banye Ebube Agụ wee na-ekwuzi na Ebube Agụ ga-ama ama n'iwu na onye ama ebe ọbụla onye side anyị ahụ na onye na-ewu ya is in trouble. So ọ bụrụ ofu onye ga-egburu, although the information is not yet clear to me until I gather it in order. Ọga ekwu okwu ndị amaghị ihe egburu from ibe nke for ihe awọ for ihu be, ihu be nsef oji ụtọ ihu be nsef, ihu rad nsef, ihu rad ahụ ka ama ebe ahụ ruo wedemini. Ihe gburu na ihe gburu wee bụ gwogwo, ihe gburu wee bụ gwogwo n'ọkwụ, ihe agba gburu n'ọkwa adam ikwu okwu, ihe gburu ya chawa adam ikwu okwu. Obodo arasaziri arasa, onwe pụrụ iro.